eze Chienyikwama, one ndị chili ọzọ Chileze Chienyikwama, ụmụ Igbo nekwa ndị chili ọzọ Chileze Chienyikwama, ndị chili eze Chienyikwama Chileze Chienyikwama, ụmụ okolobịa agbala akụ na nwa Chileze Chukwunyela akụ nyefe obi eji eli akụ Chileze Chienyikwama, asị m one ndị chili eze Chileze Chienyikwama, ndị chili eze Chienyikwama ndị Chukwu nyelu ngozi fechi eze Chienyikwama ndị jijala eze Chienyikwama ụmụazị Chukwu gọziri agọzi fechi ga-Enyikwama asị na odogwu abụrụ afa gaghị onye ọbụla akpọla odogwu o nwere ife onye nwa na-eme n'elu Rising Star Friends Club unechi ga-Enyikwama kpakpando na-amụkego unechi ga-Enyikwama ife bala aba abasigo unechi ga-Enyikwama ụmụ Igbo na ọ bụrụ kwọntiti ka anyị na-achọ kwọliti nye akasị mma ndị chili eze Chienyikwama asị ka ejebe ejebe asị ka anaba anaba na ndị chili eze Chienyikwama ụmụazị Chukwu gọziri agọzi were akụcha ọfa mma fechiga eze Chienyikwama Rising Star bụ ndị ọma unechi ga-Enyikwama n'ụwa isi na isi rabụ n'ọnụ enwere isi ka ibi ya n'ụwa anyị nọ n'ime ya asị na isi na isi rabụ n'ọnụ enwere isi ka ibi ya n'ụwa ga Rising Star Friends Club unechi ga-Enyikwama ife mfụlụ n'anya ka nkọwalụ n'ụwa nke mfụlụ n'anya bụ eziokwu nke nnụlụ na ntị bụ asị ya n'ụwa anyị nọ n'ime ya na Lagos ka fabi ebi ebe anwa ka fa na-eme mmanwụ n'ụwa anyị nọ n'ime ya ụmụ okolobịa bụla onwe fa n'anya wee jikọta onwe fa ọnụ na-alụlụ obodo ọlụ ọma Rising Friends Club amaka otufula onwe fa n'anya unechi ga-Enyikwama n'ụwa oduma na-ekene unuwo apinjo na-ekene unu na-asị na ọ ga-adịlụ n'ụwa unechi ga-Enyikwama onye chi mere eze ọbụrụ n'elu Rising Star Friends Club of Nigeria 10 years anniversary ọnya ga-afa na-eme oke tụlụ ime abụrụzi nwa oke ọbụla atụlụ ime ọbụrụzi agaba oke n'elu Rising Star Club unechi ga-Enyikwama mmadụ ka eji ama obodo mmadụ bụ na afịa azụrụ azụ n'ụwa anyị nọ n'ime ya ọlụ Rising n'ụlọ erika ọlụva alụlụ akalịka n'ụwa anyị nọ n'ime ya onye ka anyị ga-agụba n'ụwa wee ghara one Rising Star Club unechi ga-Enyikwama one ndị chili eze Chienyikwama asị m one ndị chili ọzọ ụmụ Igbo nekwa ndị chili eze na nwa Rising Star Friends Club unechi ga-Enyikwama Rising Star Friends Club unechi ga-Enyikwama kpakpando na-adịgogo nọmandazi ada ọzọ kpakpando na-akwụnugo nọmandazi ada ọzọ ndị chili eze Chienyikwama anyị kenebe ndị anyị jide ebube ndị Chukwu chọrọ mma ndị chili eze Chienyikwama mmadụ ka eji aka n'ụwa niile n'ime ya ejebe nọrọ Ifite njezite eze ọyị m onye chili eze Chienyikwama Chinedu nwa agwụ ncha ọnya bụ finder Rising Star Friends Club nke Nigeria ichili Enyikwama member BOT the Lord of Rising Star apinjo na-ekene si na ọ ga-adịrị gị mma Chief Executive Chinedu Smart Nigeria Limited Fada Odogwu ichili eze Chienyikwama the Lord of Rising Odogwu iso Chienyikwama founder Odogwu tupu nnanya adịbeghị n'elu ọkachọtala
ife dị mma mkpọsa ụmụaka obodo anyị gbanwee chise enyi bụ ọnwụ njebe n'ọzọ obodo ka nje zute ezi ọyị mụ kafelu mmadụ dike nwane ga-adị memba board of trustee Odumana ekene onye bụ first executive chairman of Rising Star Club Odumana ekene chairman na-egadi Odumana ekene ishiri ndị rising ọfụma anya ka ijela ike ya gị menu odogwu na ọzọ obodo ọchịlị mma na ọgachi ọzọ dị n'ụwa anyị nọ n'ime ya ezutekwaghị m Chijioke Nwapụta second executive chairman of Rising Star dike nwane gadi Odumana ekene ambassador odogwu ambassador of Rising Odumana ekene asị na ọ ga-adịrị gị mma managing director Ibadan System Limited ga-ebuwo tupu nna ya agọzie odogwu ụzọ ọzọ obodo eje Odumana ekene gị egwu Rising ka nkenekwa ọyị mụ Chizoba Nwaka bụ ike dike nwane ga-adị Odumana ekene ya bụ the executive chairman of Rising ọchịlị Rising ọfụma n'aka njila eke anya dike nwane ga-adị Odumana ekene Nneọfịa ka o si eje Nneọfịa na Anambra steeti ọ ga-adịrị gị mma dike nwa na Nneọfịa apinjo na ekene gị na-egwu Rising ebe uche manụ nnọọ bịa odogwu ejide ebubodogwu present chairman Rising Odumana ekene ya na achị Rising n'ugwu Odumana ekene ọ chọrọ nwoke ọma ịma na odogwu na-epe mpe dị n'ụwa niile n'ime ya anụ na-egwe egwe anụ anwa ụda-eji ụba n'elu ya bụ ezi ahị m wo Chifọlụ Nwandukwe akụkọ ome n'ọzọ obodo odogwu ya bụ chairman Rising ife adịka nwanne nke mbụ na n'Igbo niile ọzọ bụlụkwa oseje dike nwane ga-adị ọchọrọ nwoke ike Odumana ekene CEO Wally Ike Motors Nigeria Limited Odumana ekene member board of trustee apinjo na ekene chairman na-egadi chairman chiri anyị ga-aba n'elu oji moto eme ọgụ odogwu oji une eme ọgụ odogwu Odumana ekene gị egwu Kene osodeme nwanyị dị mma lọlọ nke iru Adaọra Ndukwe ọmọbidia nwanyị ọma Angel of Rising Star Odumana ekene first lady na Rising na-aga Odumana ekene osila ọra nwanyị dị mma osi na-esi oyoyo ọla na-enye ụmụnni tupu nna ya gọzie gị n'elu ambụla ekene anjebekwa n'ọzọ obodo anje ezute ezi ọyị mụ dike njide ebube n'egwu Chief Sunday Nwanekwe oji igwe ọzọ obodo odogwu Odumana ekene member board of trustee apinjo na ekene the mayor of Rising Star mayor n'ibula ebube oji ego eme ọgọbịa omeyo nwa mama mayor na ọ ga-adịrị gị mma omeyo nwa mama mayor na ọ ga-adịrị gị mma onye bụ vice chairman Rising Star Friends Club Odumana ekene managing director SV Anekwe Nigeria Limited omeyo na-egadi ezigbo mmadụ na-egadi osimu kene lọla ije eme ọnụ Mrs. Ebere Anekwe ezigbo lọlọ meyo ọ ga-adịrị gị mma osodeme nwanyị ọma Odumana ekene ebelere
rise no apinjo na ekene edu ambule ekene kanje kwa sute dike chika boyim dike nwane ga chika Sonia Investment Limited odumana ekene onye nwe ego na anụ odogwu apinjo na ekene ya bụ General Secretary Rising Star aka na-edela ụwa niile akwụkwọ ọ ga-adịle gị mma idekata ibi na-ede ọ dịka kọmputa na-ede dike na odogwu odumana ekene egwu Rising. Kedu eze anyị mụ Okechukwu Jeremiah nọ n'obi ya apinjo na ekene Assistant Secretary CEO Fresh Cherry Resources Nigeria Limited dike nwane gade Rising Star nwelumadu akamadu keji aka Rising Star ndị ọma unu echike nyikwa ọnwụ Rising Star ndị odogwu unu echike nyikwa ọnwụ ndị Chukwu nyele ego nyefe ogeji eli akụ eli menu one ndị chili eze Rising Star unu chike nyikwa ọnwụ Rising Star Club chigenyi kwamwa Rising on une chigenyi kwamwa Ibe balaba kwango Rising chigenyi kwamwa Chigenyi kwamwa Sebe, ije, amala, ije, aha, saba, sawa, aha, amala, ego galanya Rising akalika maka mmadụ ka ijiga ife Rising na-eme n'aka ọnụ mmadụ abụlịkọsị ya selection na maka nene ụwa niile n'ime ya Rising Star Friends Club bụ enyi ụlọ obuli bụ enyi ọnya ka mụ na-akpọ n'egwu Rising mmadụ ka eji aka nwelu mmadụ ka o nwere ego nene ụwa niile n'ime ya ka mbụlụ odu ma apanye njebe na Nsụka njezute eze ọyị m Nsụka dị n'Enugu steeti emenike nwe ugwu eme aiki odogwu odumana ekene Financial Secretary ọgadelege m Financial Secretary Rising n'Isobiri Nsụka ka o si eje Nsụka dị n'Enugu steeti ezi nwane ga dị n'egwu Rising. Kedu maka ọyị mụ Chibuike Nwudeze ọnya bụ Treasurer Rising Star odogwu ọzọbụlụ ka o si eje dike nwane ga dị ya bụ Central Bank nke ndị Rising onye ọma Mr. Sunday ne Festus odogwu dike nwabịa kene apinjo na ekene ya bụ Chief Social of Entertainment of Rising Star Friends Club odumana ekene ya bụ CEO Sunny Motors Nigeria Limited ezi nwane gadi ụmụaka n'Enugu steeti goseje onye ụmụaka odumana ekene onye ụmụaka bịa kene ị ga-adịle oduma n'egwu Rising. Chibụbọọlụ dị onye dike nwane ga-adị ya bụ CEO D&P Investment Nigeria Limited ọnwa Rising odogwu odumana ekene Chief Welfare of Rising odumana ekene ụmụọmakụ ka o si eje ụmụọmakụ na Anambra steeti ebe ahụ ka o si eje Chief na-ega adịyo odumana ekene egwu Rising. Rising Star Friends Club unu chigenyi kwa nwa Rising na-echigenyi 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 kwa nwa anje bụ ụmụ na-eli yo anje zute enyi m eze ọyị m na ụmụ na-eli odumana ekene ọfọma n'ime efuna ọfọmụ na-eli odogwu dike nwane gari ya bụ Provost
Rising Star Club aka Ofo Oil and Gas Nigeria Limited dike na ọ ga-adịlị Ofo mbụ na-eri odogwu na pinjo na-ekene Ofo mbụ na-eri odogwu oduma na-ekene egwu Rising Augustine Obiekwe dike njide ebube bịa Mo Boutique oduma na-ekene Assistant Provost odogwu oduma na-ekene ụmụ na-eri ka o si eje dike mụ na-eri n'isobiri Ambulukwa ekene ka njezụta oyi mụ Ife Oliver Nwankwọ Oliver na-egade Machi na amara oji of Rising Gịka chi na amara oji na Rising niile dike nwa na-egade yo oduma na-ekene Former Vice Chairman oduma na-ekene ọzọ obuluko oseje dike nwa na-egade Member Board of Trustee oduma na-ekene egwu Rising Ambulukwa ekene ka njezụta oyi mụ Chi Sunday Uchechukwu Christian Udegbuani Odogwu amụta ezi nwa nke mbụ na-anị ụkpọ dike nwa n'isobiri The Prince of Rising Star oduma na-ekene Prince of Rising oduma na-ekene Member of Executive oduma na-ekene Chairman of Planning Committee 10th years anniversary Odogwu amụta ezi nwa na n'ụkpọ dike n'isobiri amụta ezi nwa n'ụkpọ Odogwu oduma na-ekene n'egwu Rising ọ sị m kene osodi eme nwanyị dị mma Princess Nneka Udegbuani Ada nne na-ezila ọla olili na Yaya Crescent ebe anwakọ n'isi Yaya Crescent Wima Lagos steeti ofe akwụ dị mma anya nwakọ n'isi Ada na-ezila ọla oriri osila ọla na-ega adị n'egwu Rising kedu maka oyi mụ Chief Malaki Agwọdịlị nwata kwọcha aka nke mbụ n'isi nwata kwọcha aka of Rising oduma na-ekene First Chairman in Rising Star from Ụmụagụ Enugu ka o si eje Ụmụagụ na Enugu steeti ebe nwa ka o si eje dike nwa na-ega adịyo oduma na-ekene gị n'egwu Rising kedu maka odogwu Osita Udeze Osimako bịa Osimako na-egade Ogbuefiakụ na-esi obi ike n'ọzọ obodo Former Treasurer Member Board of Trustee ọzọ obodo ka o si eje dike nwa na-egade Ọkwakụ na-esi obi ike ke n'ụwa n'ịnọ n'ime ya okwuba n'ego ma mgbenye esela ọnụ ya ke n'ụwa Ambulukwa ekene ka njezụta oyi mụ Odogwu na ọzọ obodo dike nwa na-egade Richard Ụba Richard na-egade a na-egbu achala nke mbụ na ọzọ obodo Member Rising Star oduma na-ekene ya bụ CEO Richard Multilink Enterprises Odogwu oduma na-ekene ọzọ obodo ka o si eje a na-egbu achala n'iso n'Odogwu iso na ndị chiri eze ochikwa enyikọ nwa n'elu kedu maka ezigbo oyi mụ Romanus Adịnụ Chukwuka na-egade yo dike nwa na-egade Clearly Agent bịalị na ọ ga-adịrị gị mma Managing Director Dynamics International Former Vice Chairman oduma na-ekene ọzọ obodo ka o si eje dike nwa na-egade yo ọzọ obodo ka o si eje ibe dị mma dị n'obodo anyị Nzitekwa oyi mụ Christopher Okwujọfọ ọchị na-emela Odogwu n'obi ka o si eje ya bụ CEO Auto Chris Nigeria Limited Odogwu dike nwa na-egade onye nna obi Odogwu oduma na-ekene Member Kebụ na Rising Star isote kedu maka Chidebere Nwora zuru ike akụzu ọnụ nke mbụ na Nishio CEO Chiloy Investment Limited Anichi ka o si eje dike nwa na-egade dike ka bụ na Rising n'izugiri
oyi m onye bụ Chinwe Olise dike n'ihi ga-adị Akụnne n'ọzọ obodo nwanọ n'obi of rising dike n'ihi ga-adị ọzọ obodo Koseje nwanọ n'obi na rising oduma na-ekene egwu rising Sunday Batromi Igbo kweni ga-adị yo Blesse Sonny ya bụ MD Sonny Alloy memba Kegbu Odogwu Abinjo na-ekene ụmụ mba ndị ọgụgụ osi Enugu Koseje ụmụ mba ndị ọgụ n'Enugu oduma na-ekene Sonny nwa mama Sonny boy na-egadị egwu rising azụta oyi mụ Tochukwu Johnson Okeke na-egadị dike nwa n'isobe ngwongwo na ụmụala ọma ya bụ CEO Tobesi Auto Batteries Nigeria Limited Imo Koseje Imo Steeti Koseje ngwongwo na ụmụala ọma oduma na-ekene egwu rising kedu maka oyi mụ John Emeka Mgbe Emena dike nwa na-egadị yo oduma na-ekene Ọkadigbo n'ọzọ obodo Ọkadigbo Igbo niile Ọkadigbo Igbo Odogwu oduma na-ekene Ikenga of Rising Star oduma na-ekene ọzọ obodo Koseje Ọkadigbo nwa mama ya bụ Director Everest Rocks Nigeria Limited Ọkadigbo Kansitekwa oyi mụ Chimele Eze Francis ya bụ MD Eze Frank Auto Nigeria Limited memba Kegbu na rising oduma na-ekene ụmụaka n'Enugu si ebe ngwa Koseje onye ụmụaka na-egadị yo onye ụmụaka na-egadị n'egwu rising kedu maka oyi mụ Elesi Chukwudị ọnụ Zumarọkụ n'isobe ya bụ MD LXO Ventures Nigeria Limited dike nwa na-egadị Odogwu nwa na nkelefi yo dike nwa na nkelefi Abinjo na-ekene Enugu Koseje onye kerefi na-egadị n'egwu rising azụtekwa oyi mụ Okechukwu Eugene Udo agbala bịaliyo Eugene na-egadị nwata gwọcha aka nke mbụ n'ọzọ obodo Odogwu CEO Okedon Multilink Investment daalụ na ọ ga-adịrị gị mma ọzọ obodo Koseje dike nwa na-egadị onye mụ nwata gwọcha aka Abinjo na-ekene egwu rising n'ọzọ ife aka uche omeka dị mma bịa omeka dị mma n'ọzọ obodo oduma na-ekene ya bụ MD God is Able Ventures Limited oduma na-ekene omeka dị mma na rising iso n'ife na-eme n'egwu rising Okechukwu Osinachi Belini ga-adị ID Holdings Odogwu na ọ ga-adịrị gị mma nwunye mba anọ Imo Steeti Koseje Felix Adinigwe dike n'Igade Ọbata Obi of Rising Abinjo na-ekene ya bụ Chairman Peace Committee dike nwa na-egadị oduma na-ekene Odins Resources Limited n'Igade Abinjo na-ekene Ogbuefi dị nso Odogwu oduma na-ekene egwu rising ka nkenebe eze oyi na-egadị Obi Erubidike dike nwa na-egadị onye nze n'ọzọ obodo onye nze na-egadị CEO Obidaike Odogwu Obidaike Nigeria Limited oduma na-ekene onye nze n'ọzọ obodo eze ga na-egadị egwu rising Uche ka emezie Ntunze na ụmụ na-eriyo Ntunze na ụmụ na-eri ede nwa na-egadị nwamunye ụmụ na-eri oduma na-ekene
ntunze n'isobiri Simon Arinze biya Simi wọnụ odogwu Simi wọnụ n'ọzọ obodo dike nwa n'ịgadị Simi wọnụ n'ọzọ obodo n'ọga adịrị gị mma ibe anya ụlasị anya ụtụ bịa welu memba wefe oduma na-ekene anya obodo anya ụtụ n'ịgadị egwu rice one ndị chiri eze ụmụ Igbo kedu ndị chiri ọzọ na nwa Rising Star Club Unechi ga-enye gbanwa Rising Star Club Unechi ga-enye gbanwa kpakpando na-agbagogo na mandazi ada ọzọ Rising Star Friends Club Unechi ga-enye gbanwa sebo ije seli amala chobi sawa Johnny ya dike nwa na-egade ụmụaka ka o si eje ụmụaka n'Enugu steeti Christian Odogwu oduma na-ekene egwu rice Okechukwu Michael oke nwa na-egade refọlụ na n'ike Enugu ka o si eje MD Okesman Unique Odogwu Okesman Unique Integrated Ventures Nigeria Limited ezi nwa n'ịgadị mmiri nyasobe onye mụ mmiri nyasobe gwanụ mmiri ka ososi ya n'elu Nnamdi Innocent yo ọ ji egbulu ubi akene akụda esi obi ike n'ọzọ obodo MD Forsu Ventures Limited dike nwa n'ịgadị ọkwakụ na-esi obi ike akụnya na-esi obi ike n'ụwa anyị nọ n'ime ya ka kene ndị patron ndị na-amụ rice n'ọfụma maka na nwata agwa nne ya ebe ọ na-eje nna agwa ya ife ọ ga-ekwu ma ọ lụwe n'ụwa anyị nọ n'ime ya Chief Sylvester ụzọ asọmba n'ịgadị Ogbuefi Nnadị Asọ nke mbụ n'ọzọ obodo Odogwu Ogbuefi Nnadị Asọ nke mbụ n'ọzọ obodo Odogwu ya bụ MD Boutique Intertrade Nigeria Limited dike nwa na-egade Grand Patron of Rice oduma na-ekene papa na-amụ anya ọfụma ya ka ijila eke ya gị n'elu ụwa Chief Edwin Udebuani dike na-egade Ogbuefi nwa aka ibi ya nke mbụ n'ụkpọ nwaka ibi ya na n'ụkpọ bi ya oduma na-ekene ya bụ CEO Ude Holdings Investment Limited oduma na-ekene Grand Patron Odogwu Apinjo na-ekene papa na-amụ anya ọfụma ya ka ijila ike ya gị n'elu Mr. Chigozie na-agwụ ọsọbịa n'ọzọ obodo dike nwa na-egade ya bụ MD CEO Chigotest Royal Nigeria Limited Grand Patron Odogwu Ezenna na-egade papa na-amụ anya ọfụma ya ka ijila ike ya gị n'elu Chief Alexander Obiora na-egade alụkwakụ n'ụmụaga Odogwu oduma na-ekene Apple Patron Rice oduma na-ekene Chukwudebe unu niile onye nwaka ị na-agọwa papa na-amụ anya ọfụma ya ka ijila ike ya gị n'elu Prince Timothy Ibeto dike nwa n'ịgadị MD Times Group Nigeria Limited akụ enwebe naanị ụgbọ oduma na-ekene kenelu m ụlọọlọ Onyinyechi Ibeto ezigbo nwaanyị dị mma dike nwa n'ịgadị Adasi Okijeje Adokije Ashala Ogidi eze ada na-egade nwanne ozu na-asụzụ arụ n'ụwa anyị nọ n'ime ya Osodeme nwaanyị dị mma Apinjo na-ekene unu na-asị na ọ ga-adịlụ n'ụwa na-egwu rice
barista igwe dike nwa n'ihi ga-adị udo ga-adịrị onye chọrọ udo ga-adịrị onye chọrọ udo nne n'ụwa n'ịnọ n'ime ya Nicomex Global Nigeria Limited clearly now forward agent gị bụ udo memba n'ihi ga-adị yo oduma na-ekene egwu rice barista Chijioke Okwuluola n'ihi ga-adị Chijioke Nwapụta dike nwa n'ihi ga-adị ya bụ CEO Ibadan System Nigeria Limited dike nwa n'ihi ga-adị the ambassador of rice oduma na-ekene second executive chairman oduma na-ekene kenelu m ụlọọlọ gị Blessing Ọpụta osodi eme nwaanyị dị mma ọpụrụ iche nwaanyị ọma Adaobi dị ike n'obu n'ike ka o si eje nwanne Lord Martins Ada oduma na-ekene enu Azimukene Barrister Fred Azuka Mbadoga the legal advisor rising star n'Isobili ife adịgo mma n'ọzọ obodo ife adịgo mma bịalị n'ọzọ adịbego mma Okwuluola odogwu Okwuluola bịa kwuelu mmanụ Uchenna Anthony ana-enye Chukwu oduma na-ekene dike nwa n'ihi ga-adị oduma na-ekene ibite dunu ebe agbata ose eje nke dị na dunu Gọbịa Anambra Steeti dike nwa daalụ oduma na-ekene egwu rice ka nkene Ifeanya Chukwu Sokwe dike nwa n'ihi ga-adị oduma na-ekene ọzọ ogologo osi eje oduma na-ekene kedu maka ọyị mụ ife aka uche n'nso oke nwa ndị Igbo ji ya oke nwa n'ihi ga-adị oke nwa na ọzọ ogolo oduma na-ekene egwu rice kedu maka ọyị mụ Okechukwu Michael nwa oke nwa bịa kene oduma na-ekene Enugu ka o si eje Enugu steeti ka o si eje onye na ike bịa kene Apinjo na-ekene egwu rice one ndị chiri eze asị m one ndị chiri ọzọ ụmụ Igbo kedu ndị chiri eze na nwa Rising Star Friends Club Unechiga enyi gbanwe Rising Star Friends Club Unechiga enyi gbanwe akụkọ mee n'ọzọ obodo na Unechiga enyi gbanwe omeya nwa mama meya na Unechiga enyi gbanwe mmadụ ka eji akarịsị nye n'ụwa niile n'ime ya enyibu ụzọ n'ibe ebi nwefe ka ewere ebi ya mana onye mgbe ife na-ejide ụzọ onye ji ụzọ dị iju onye eji ụzọ kasị akasị n'ụwa niile n'ime ya Unechiga enyi gbanwe oduma na-ekene unu niile enyi gbanwe 10 years anniversary ọ dịrị ofecha mfecha ekene dịla Olisa onye sịrị ndụ fọlọ anyị ọkwa onye dị ndụ dụpụta ife n'ụwa nọ n'ime ya ndị rice na Unechiga enyi gbanwe ọsị m kene ndị ji elu obodo ozi ndị nyela aka wee bụ ife emela ụgala ọfụma ndị nyelu rice n'aka bụ na ife emela ụgala ọfụma mmadụ ga-eji aka mmadụ bụ na bịa zụrụ azụ ke n'ụwa niile n'ime ya rice na-ekene unu na-asị na ọ ga-adịla unu mma dị n'ụwa Chivalolo Chinasa Kalu Ede Okaku Odede Negade ya bụ CEO Kalu de Global Project Odogwu oduma na-ekene ojefe ọgọdụ ya oduma na-ekene abịrịba ka isi eje abịrịba na n'Igbo bịa obele nwa ji egbe egbu agụ nke mbụ na Abia steeti oduma na-ekene Ede Okaku ọgaranya Chilieze n'Ise
kenelu m lọlọ gị odumọkịja na-ekene ya ịmabụ ihe ndị ni successful man there must be woman nwoke na-akpata akụ akpata ma nwaanyị na-eme akụ ndozi dede ụkakụo dike nwa na-egade rising si m kene gị ọrụ na lụlụ rice na-elike chibalọlọ Patrick Nwokonkwo akpụ nwa n'ọzọ obodo na ọ ga-adịrị gị mma ọnwa n'ọzọ obodo odogwu ọnwa ahụ nwa ojoko ọnwa ga-abago nwa ojoko ọnwa n'ọzọ obodo nnukwu mmanwụ Mr. Misi Chinasa Igwe Chinasa nwa igwe bịa kene oduma na-ekene Nicomex Global Impef Limited udo ga-adịrị onye chọrọ udo nke mbụ na ala Igbo dike nwa na-ga-adị udo gị bịa dịrị m odumọkịja na m chọrọ udo Royal Father of the Day ya bụ onye nna Igbo niile onye nna nke rising nnọọ oduma na-ekene Chibalọlọ Alexander Bugwo ya bụ CEO Alexi Merchandise Nigeria Limited dike nwa na-egade ezi Igbo na Trinity oduma na-ekene ezi Igbo na Trinity odogwu oduma na-ekene eze Chilechi na Trinity ọ ga-adịrị gị mma na-egwu rising abụloduma jebe ka nje zute ụmụ ejima ndị Chukwu gọziri agọzi ụwa anyị nọ n'ime ya ejima m n'ụlọ ejima afọ amụọ nwa na the same week kpọtọfụ ngozi Chukwu ngozi Jehova akalịka Chukwu nwelukosi alụ ọlụ n'ụwa anyị nọ n'ime ya Mr. and Mrs. Chika mmadụ eme ejima na ị ga-adị ejima na ọ ga-adịrị gị mma kenelu m ejima gị sobia ya bụ Mr. and Mrs. Emeka mmadụ eme ejima na-abụ ọbụla onwe ba n'anya na-emekwa eze ka ejima n'ụwa na-enọ n'ime ya fa na-abọba ejima fajekwa n'ụlọ ejima wee mụọ nwa bise nwi ọlụọma Chukwu onwelukosi adị n'ụwa Dr. John Patrick Chukwuma Isobia Chuks Foreign Nigeria Limited ọzọbụrụ ili ego nke mbụ na mbụ na-achị ọzọbụrụ ili ego na-achị oduma na-ekene na-egwu rising Mr. and Mrs. Anthony Kenneth Chukwudị mma bịa kene abọghị bootu oyi abọghị bootu odogwuo abọghị bootu mmọnwụ abọghị bootu bịa kene oduma na-ekene na-egwu rising Mr. and Mrs. Ikem ya bụ CEO Blessfield Nigeria Limited dike nwa na-ga-adịyo oduma na-ekene nke na ọyị mụ Mr. Chigozie na-akwụ CEO Chigotes Royal Nigeria Limited oduma na-ekene ọsọ abịa na ọzọ obodo oduma na-ekene egwu rising mmadụ ga-eji aka n'enu ụwa anyị nọ n'ime ya mmadụ bụ na bịazụla azụrụ n'enu ụwa anyị nọ n'ime ya Rising Star Friends Club unechi ga-enye ịkpọ nwa Rising Star Friends Club unechi ga-enye ịkpọ nwa akụkọ mee n'ọzọ obodo oji mmote ma ọgụ odogwugo oji une ma ọgụ odogwu ibe adịghị ka nwanne dịka eji une ma ọgụ oduma na-ekene ọ chọrọ nwoke ike na pinjo na-ekene ndị Rising n'ụlọ ga-adị ya ọkwa mmadụ ga-eji aka egwu Rising ka anyị na-agụ egwu unu ka Igbo bịa Rising na a na-amara kacha dị n'ụwa niile one ndị jiri eze asị ma one ndị jiri ọzọ na nwa Rising Star Club unechi ga-enye ịkpọ nwa Rising Star Friends Club unechi ga-enye ịkpọ nwa egwu Rising na-amaka egwu Rising n'ọdụ nsọ egwu Rising na-amaka egwu Rising n'ọdụ nsọ Rising Star Friends Club unechi ga-enye ịkpọ nwa zobo Lord Martin's production
na-ekene lọdụ na isochi enyi gwọ nwa Rising n'ụwa Chike nyikwo nwa. akalụla egwu ma ọfụma Rising Chike nyikwo nwa. nnelumiji na-achụkwu emeka Rising mmadụ Chike ga-enye nyikwo